I'm here. I'm more away the place. I'm now with industrial with the company. Got to a lot. Say, ewo agent. Yes, sir. Ewo agent, yen don't cut a lot. Part one, part two. Listen, I'm not don't come here, give me an Takashibes. I'm not. Listen, come on. Lemaya, Lemaya. I think, Nelanya, take a red, Nihuna. Take a red now to Lemaya and Mano na Gragoshi. Respect your woman. Them you. I am Maka Nakam. Take a man. Maka go try. Never. It take a man. Take a man. Again. Take a humano wogene. Take a humano wogene, Chile Cabagoko, and Groto Gete. I will not kega my him on Wagapingo. I say them you. Bishop it Barekwalam Biko, it Barelam. Television cannot be any way you get Barekwalam. It Barinam, a Barihong, get Barinam Biko. Agent de police. It Barinam. Number like an agreement. Ahumuna, somebody, Asking them you, my bingo. Them you, give one, them you. Ah, me. Yes. Emeregime. Why you robber? I say them me. Emeregime. You robber, I say them me. Them you 100 times. Them you. Pull get a court this week. We got here. Get a court. It was where you walking. You were a the man about pool. You were up, I'm walking about pool. One bingo. Lay mark over to Brumac and the Yoruba. Yeah, Yoruba. Tunde ga bia ko wish tunde ola tundola na mpo ola no ha ko wish ola ni e ba spray ni shi no were ball nde pool egosi emuga lo to nwanyi na ade okrosi akaresia o ta ka ndo nwanyi na ade owo to a meme lo to nwanyi na ade na m ga onya ji nwe problem o to ara ka ibie o to aka nwanyi Igbo kwesịrị na adị ọ wotu ara ka ibe bịa na-ele ihe me no tara ka aka ịkpa ji ka aka nri sa ele ihe mere na ara aka ịkpa ji ka aka nri amakwa mo ema oya bulaya so lamazo tano when go confra cough. No leg, no way leg, no arrow leg. Got in a strength pam. Lay designer saho. Oh yeah, make your move. I know. Got front. A baton. Making a gap in each and a street cabagin. Make a gaga was on your bagain. Cast a pinch I'm working up again. Okay. Look at him, I'm going to attack. I'm going to tell it. It crossed the border. It crossed the border. It got step before. Get us back. I'm when you're ready. That would have fun. Chile Cabago. Yeah, go for me. Stop saying God now. I want you begin again. What they did. Gigabank again. Gigabank onya cross our border. Sorry, sir. Listen to me. It's what here remove you here. Lot here she didn't love very okay. No makeup, nothing. God in a walk. Give younger be so cool. Stop saying God give me a tramot.
Ama were for na tini hu were for na tini hu ti ya ni hu chile ka bagoko. Bokisheze. Look at. Edafole. Adim 25 years. Otele Rosanna. Ese? Adim 25 years. Genwa. Edi 20 gana. 25. Aga m eme 26 years na July. Ote no na nonge president ge branga begara mo ga edi 25 years. Alo nendi master gasi alo nendi. July me 26 years. Ga wete birth certificate gi. Ihe abụ ebe na-alụ ọrụ ebe abụrụ be m. Ele be na arụ. Nna esiri mmadụ nri, a ma arụ ọrụ isi nri na be mmadụ. Ke obodo ishi na watch him. Abuja. What year ka amụrụ gị? Amụrụ na 2002. Amụrụ gị 19. Amụrụ gị na 19. I'm sorry na amụrụ gị 2002. Sorry, amụrụ na 2000. Then I'm sorry. Na abịara amụọ gị 2002. Eh? Amụrụ na 2000. Enwere hem chọrọ ịjụ gị, ke ihe mere nunu ji aha, ke ihe iji hide ga your age na? Mba, I didn't hide my age. It's all 1919 gịnị ka amụrụ gị? Amụrụ na 2000, ọ bụghị 1919. Nwanne nwaanyị n'ebe a, ị ga-ajụ ya. Gị na nwanne gị nwaanyị shiga eri n'ofu ebe? Yes. Kpọọ ya. Auntie. Good afternoon, sir. Ihe ọ nwanne gị nwaanyị? Yes, sir. Ele ihe iji achaghị ọcha yele eji oji? Mmanya ma chara ọcha mpa anyị jiri oji. So anyị niile, ọ bụghị anyị niile chara ọcha, bụkwa na anyị niile jiri oji. Onye ọwa ofu nne gị ofu nna gị? Yes, sir. Ịdị afọ ole gị nwa? Adị m 46 na-aga 47. Unu abụọ shiga eri na the same company? Yes, sir. Gwa m eziokwu, ele mgbe a mụrụ dis oke kpọka? July 27, 2000. July 27, 2000. Yes, sir. Ofu nna ji unu abụọ? Yes, sir. Gị nwere ọla di? Yes, sir. Iji ụmụ ole? Ụmụ atọ. Ka ihe mere na ya nwa alụbeghị, dị enwe di bịaganụ? Yes, sir. Ọ bịakwala, but ha na-agbawa ya obi. Agbawa gị obi? Ele ihe o mega eji agbawa ya obi? Ọ trọst nụ ha, but ha nwadị ebi, ọ bụghị ihe ha bụ n'obi bịa. Iji ya patanụ gị nwa ji lụọ nke gị? Onye ọbụla nwere nọ patan ya, sa. Ebe mụ na ọka dị ndụ? No, sir. Mpụ na ọka dị ndụ? No, sir. Okay, gị nwa bụ mme ya now? Yes, sir. Ihe ọ bụla ọ na-eme na-adị awa akwụ ya? Yes, sir. Ọ sọ mụ na ya. Sọ gị na ya? Na family unu sọ gị na ya? Yes, sir. Onwe nwanne ọzọ unu nwere? Eh? Yes, sir. Unu ndị ebe? Ebe ndị Anambra. Idemili local government. Idemili local government. Obosi. Iji ụmụ ole?
ejiri m any ụmụ. Man on Gadine why water. A man at home why do water. Elehi bapu imi e bapruna. Oh well, I just mepe ya. Just mepe ya. A man natural without to makeup without a chalocha. You can ga bapu imi. And when I'm gam president wine a life won't gap. When I'm gam hell wine and bo. Mba. Elehi me ga abawaga obi. Nne ebulu obi niile bunye ha no odika nne a support for draw good on it. Nna love her too much. Hello big. Hello Tisha love ga ngakọwara m. Otu si love ha bụ nna support ha n'ihe like ọbụna ha nwee ka ha si chọọ ihe support n'ego nye ha ego na-ewe ego ga-enye nwoke. Oh ya ka m juga loge na asa mi na tile ka gbagoko ị na-eje ko ịrụta ga na ọ na-enye nwoke. Ọbụna na-enye ha ọbụna abọm na mbaga kati here na mbaga kati here na against this is Adrian love nwoke we need of money in every your money ga pay ya kwa. Supporting not everything ka na-enye ya. Ina support ya kwa. Next one. Oh well, all just anime ahụ ya n'anya and amaka mesi wee kọwa ya akọwa like nna afụ ha n'anya too much. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Ke business ị na-eme? Awụ m onye na-esi nri but enwere my business now. Ọ na-esi mmadụ. Ọrụ a na-oge na ya sister na-eme na unu na-eshiri ya mmadụ akwa ya? Unu shicha unu bido ebi ka unu shicha unu alawa na nke unu? Mba, anyị bi ebi. Enwele mgbe ị gbara lara mbụ? Mba. Mmadụ ole gbawarala gị obi before? Ọ mmadụ ịtọ. Kpaa aha mmadụ ịtọ ahụ gbawara gị obi. Ofu onye wụ Obinna. Obinna wụ onye ebe? Ọ wụ onye Imo steeti. Onye ọzọ? Emeka. Emeka onye ebe dịka enwe shọba nka. Ọ bụrụ maka ndị akpọrọ Emeka ha wụ heartbreaker nna. Gaa n'ihu Emeka onye ebe? Ọ bụ onye Abia steeti. Onye ọzọ? Nke ọzọ bụ James. James wụ na onye mmụọ. Ọ bụ onye Bayelsa steeti. Okay. Ihe ga na ọtọ according to local government and Nigerian tribe na. Ị ga local government by local government enye ikpu. Otelege becha ka ewe shi from Abia be Imo. Ị gabe na Anambra nke unu akwa ya? Mba. Offer Enugu. Then ị gabe ele state also ji aka ị gabe Ishala we gabe Agago m Abia steeti, gaa Bayelsa steeti, gaa Imo steeti. Also ihe taa ka m gara. Offer Ebonyi offer na Ebonyi na. Mba, chọọ m ịga ebe a. Eche inye ha hotelego? Mba. Okay. Hotel different states. Trala agbawa ya obi.
Kemgbe ndị ataghị cheki gagakwa lab echeki eme nwere ọrịa ibu. Echeki m ya bụ onwere ya mbụ. Ele mgbe ị gara lab last cheki eme nwere ọrịa adịghị n'ahụ. Oh, last year December. Enwere mgbe a na-ata gị ihe white a wee shiwa gị n'otele, ihe white eju na okpu nna bụ enye eji atagha gị. Ejighị ya. Okay. Nwa agbọghọbịa bụ ọrịa supermarket. Ele mgbe ị tiritere ọrịa supermarket a last? Mba, ọ dịkwa m ayọ ya supermarket o. Dem you Chineke agbaghị ọkụ. Masị ihe ahụ wee fashion. Masị ihe white ndị na-eju na okpu nna wee fashion. Nwa bingo egwara m sị ya ọrịa supermarket. Masị ihe ndị ahụ wee fashion. Etighị amụ n'ike wepụta immediately ya soro amụpụtara. Ga-esi m na ibu ọrịa supermarket. Onye gwara gị sị ibu ọrịa supermarket. Ele mgbe ị gara lab treat eye. Oh, last year ejem lab last year December. Treat eye. The Gabian Gabia Gram we ibu ọrịa supermarket. Ọlala nụ. Ọlala. Aha doctor treat gị ihe ahụ wogana. Sir? Aha the doctor treat gị the ọrịa wonye. Emmanuel, doctor infection, Dr. Emmanuel. Mahe pata dị ọrịa lee otu ochi na-emeghị n'hotel iji mara sị ọ bụela na kpamkpam. Ọ na-akọ m ọkọ. Ele nga ọkụ ga ya seti kamera gị moto shakọ aga na aka ya. Seti kamera ji moto shakọ aga na aka ya. Eburule m oge hia. Ele otu shakọ aga na aka ya. Bịa were fonu gị. Oko pansap. Eko mebe maka ọ ga-ebe. Iji like okpu nna akọ without? With. Iji aṅa amụ? Mba. A na-ata ya na-akọ asụ, a na-agbụ asụ n'aka ụta aka eghe n'otele, ọ ka eghe na-amụ ka eghe n'okele. Mba. I were emele kamera dan mbụ? Mba. Enwele mgbe etiri gị amụ n'ike ga-etie chai. Ahụ onye tiri gị amụ ahụ ga-etie chai wụ onye? James. Amụ James mere nwa agbọghọbịa etie chai mkpu oke olu. Ele otu isi nọrọ ga-etie chai ahụ? Ewere m ụkwụ m n'elu mgbe o tinye ya wee techaa ya. Itiri ya na wall ka wee tiri ya n'elu ceiling? Etinye ya n'elu bed because o nwere bed stand, so bed stand dị n'elu ebe a ka m tinyere ya. Mgbe o tibaziri ya ga-ele ihe itiri? Hey! Ga-etie chai. A na-ata gị eji anyụ? Ị ga-enyele mkpu ị na-eti? Ewo, ọbịabago na-atọ m ụtọ. Spelụ mkpu ọnyụ gha ya. Ọ na-atọ m ụtọ. Ọmụwa ga-espelụrụ gị ihe nyụwa na bed. Ọmụwa ga-espelụ ihe nyụwa ha ewo ọtọ. Spelụ cha ha niile otu anyị si anyụwa iji tie ya nga spelụ mara mịa. Ọ wụ ihe akaọrụ ngwa ide. Ọya? Ewo, EWO. Na-eme ọsịsọ. EWO, ewo.
tomoto ONA to ama ka me sister ya. Yes, spell the here, you know. Oh, maka no Igbo, ma spell tanwu ya. Tere mi ame spell lawyer de oya. Oh. Hewo, heyo, ona tomoto, hewo, ona tomoto. Ne tiri me na de here. Hey, ewo, ona tomoto, ewo, otobwemo, ona tomoto, otobwemo, hey. And when be tiri full stop we me here o. Ọ bụ na nnyọsị aka m ji eme full stop. Me nyocha. Bom ndị Igbo. Bom onye ndị Igbo. Genotype okay? Blood group okay? O plus. What phone number okay? 070. Listen. 6. I walk by your name at that now. It isn't ready for marriage. Please don't call your number. It's ready for marriage. Ya will need the serious, it ready. A boy your number, Bria no be that na. Make sure no you la progressing with remote to Biaba here. Don't go and see the person. Onya this serious, why can I no? Your elder sister came me ya mana. Una lawa baby na unu mona. Yes, sir. Managini aga game on your before gay gamma. And what could work out on that? Not true, but people. I heard some of them here may travel over psychiatric hospital. Just in another medication bipolar. When I hear na wagana. Or for the comment section here, when I travel in another medication bipolar. Second, how many medication bipolar? How many travel in another medication bipolar? Okay, how many travel in medication bipolar? Sir, bipolar. Say bipolar, and one number and I'm a pronounce bipolar. Okay, bipolar. What number? 070 61. Watch Italia. Watch Italia. Well, we should leak watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awaraya bag. And watch it higher get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place. What number? 070 61 94 51 45.